Now, my reply to Mazzi Dibia, because him and a bloom video, if you could before, Basalo, Reverend Father Ebube Muonso. Now, Mazzi Dibia, you see, if not that now ordinary people suppose the money won yon in it one too much. I reason it to one hour, you will prove to gullible people now you can do something or that you sabi. But when I home I don't worry in where he came. Can take your memory back a bit. Mgbe government na-achọ ịkwatu Olureke Ekwulọbịa ka e wee lụọ flyover bridge ijele ebe ahụ n'isi, in fact ị niri isi gwa gọọmenti n'ihi agba ha akwụkwọ, you even rally around gwa ndị mmadụ sịtụkọta ego ihe eji wee su gọọmenti mee nke a. At the end of the day ekute dibịa mmiri fo imechalụ further send the message to the church gwa ha na anwa akụkpa m na Olureke Ekwulọbịa na katapila ya bata church 10 ya ese ekute dibịa mmiri efo. Olu oge Gọvanọ Soludo bidoro ọrụ mkpocha na nsacha ndị dibịa na-alụ ọjọbọ Okite na Anambra steeti. Brag ya baa sị na ya agba gọọmenti akwụkwọ n'ihi eme this one bla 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 bla. Ekute dibịa mmiri efo. You only went to snap picture with Marshall because it was somebody else who contacted Marshall na matter involving Mwami Afranya. You only went to the High Court to go and snap picture. Kiwe we go say the gullible followers na so na ife kwuru ka na-eme. Anyị ma no onye ọnụ ka ewu. Ịghọtago? Anyị ma no onye ọnụ ka ewu. Mgbe ikwulu na ya bịa mee cleansing ka ogono New Year ka ogono na mmiri do na Ifa, I was expecting na ọwụ na bịa mee ka igosi ihe na camera ka iwe gosi government. That could have been the best opportunity for you to show government that na ha ya ekwunata na ọdịnala ya na ebe o so na part of ata nwa aja asara ego ugboro one ka agụkọta n'ala ọjị gọọlụ ndị mmiri ọjị nọ ndị na ka a na-agọlụ ọjị. Ịghọtago gọọlụ ndị nna anyị ọjị. Ịghọtago na nke awụ new method unu bụ wee bịa shọk unu smogol ye in n'ime ọdịnala Igbo ka o wee cover wayo na anya ọcha unu na-egwu ndị mmadụ. So ifere na ngosiri so far egosigo that na okwu ị na-ekwu go na Ebube Muonso ahụ the level and class. Ebube Muonso meru video na that video meru obupụta ite oke ite ahụ mmadụ n'ime wee sị hey na nke ya akwụkwọ nke ya awụ ewere kpọọ mmadụ ikekwe were mawuo mmadụ. Ọgwaghị na onwere onye gwara ya, ọgwaghị na onye nwe ite gwara ya na mmadụ ka eji ya mawu. But it just chọọ ka icho onwe. It was a mere expression ka o meru based on ife ọfụrụ and position o ji wee ife ọfụrụ. And akụkọ nye ugboro na-ekwuo oke ite abụrụ part of Igbo culture and tradition. It is never part of our ordinary. It is never part of our ife awu ife ndị ụmụ nwa dibịa ọgbara ọfụrụ aje wee bute ka e werie na-egwu ụmụazị be anyị wayo. Ọwụsịza anụ nọ na awụ ọkụ asị m oke nke ahụ na ọha awụ ọkụ eji ihe egwu wayo werie na-eme tụmbọm a na-ekwu uwe ebe a ka eji eme tụmbọm. Ikekwe ndị gwuchatarụ asị na ọ gaara ha ndị egwuchatahụ ọnọrọkwa ejekwa na-ebukọta ego na-enye ndị nwa dibịa ha na-eri. It ọ bụrụ part of African culture. I mean Igbo culture and tradition. Let me leave African culture because not somewhere ka esi ebunata by ịghọtago. So ọ bụrụ na o nwere ife ị chọrọ ime jee mewe too many words anyị fire basket ihe eji ọnwụ na ị na-eche ka kere afa ya ka Ebube Muonso saa okwu. Ebube Muonso ya asaghị okwu kama na ama nnọọ etu a ka ife anyị sikwa megide ife mekwagono dakwa bidibidibidi and iwelu na-eche anyị nụọ mekene half of ife Ebube Muonso mere na Anambra steeti impact godo half of life Ebube Muonso impact na Anambra steeti. Onye bute alụsị beye je bute oke ite beye o wee wuru na ofiruzi na ife o jikwa aka eje bute na ọ chọghọzi ime ka use of ife a ọ na ife a na-enye nsogbu. Ihe agwakwa onye ahụ etufuna ọwụngụ je buterie mmadụ ji aka je bubata ife be
pụkwazie na o nidrosi that thing ya fọsụkwazi onye ahụ na iwere ịnwụ na ya de make use of that thing. Oke ite ọgwụkwa alụsị ka a sị na ikekwuo na onye ahụ ji ebute alụsị edo Nnewi ọ chọzie n'olugbo ọkpụkwa ndị na-efe edo ha bịakwa burukwa alụsị ha. Nke a nwe oke ite ọgwụ onye ahụ ji aka je gwọta ọgwụ ụmụ kịrịkịrị ọgwụ niile a na-ekechisi wụọ ọgwụ mmadụ ji aka je gwọọ for a specific reason. Ọ nidrozie ma ọwụwụ na dịtị na-enye nsogbu ma ọ nọ na ahụ ntị ya ọkpụkpọ onye ya bịa mebie ọgwụ onye ahụ emebi ọgwụ were pụọ ọ karịa ihe etu ahụ ma n'ihi ya kụrụ asịrị kụrụ ma n'ọgwụ ịmakwụkwọ ebe onye ahụ si wee je gwọta ife ahụ. Onye ahụ nwere ike ọ bụrụ na ndị Yoruba o ji wee je gwọta ọgwụ ahụ ịmaha ebe ọgwụ ahụ si ma na ịmapụta na ife ọhụụ na-ekechiri ekechi na ife ọhụụ na-efechiri efechi ife ọhụụ na-atụrụ na nkụ na ife ọhụụ na a na-atụsa nsu awụrụ na ọdịnala Igbo mere onwe ya ebere werukwa shine nụọ ịghọtago we are watching you. But ovive ngwara owo si ebe Fada Ebube Muonso nọpụta na onwe ebe orurugu na you cannot even touch the half of lives on a touch in Anambra State before you start this your message of going back to your root niile emepe ndebe anyị anya ka ndebe anyị fukene one thing ha na-benefit from this so-called message ị na-enyefa. Ịghọtago ka ndebe anyị fugodu one thing one so-called something ha ya benefit n'aka yo. Oge ọwụ na a na-atụ ụtụ ego ọwụ na a na-atụ ụtụ oge ọwụ na a na-eti akaụntụ nọmba eji atụ ụtụ oge ọwụ na a na-eti akaụntụ nọmba eji atụ ụtụ ife imerụ ha ahụ ha tụdewo ụtụ n'ụlọ ụka ha tụkọnyọraziere ụtụ mma hapụ ya ebe a bikọs na ebe niile agba n'ọchịchịrị jidegolu nke a ka m wee bịa.